Onye na-ebia na anya abịakwa osuna adụngụ mmụọ na waya dịkwa onye na-eme na-aga biznes niile ntịkọchara ego onye na-eme na-aga ma nke ndị ọzọ fa na-azụ na-abata ihe a na-aga afa na nke m onye na-eme na-aga eji maka jere ha na obi nwere ka m ji wee kpọ ya na stọm stil akpọchakwa anya stil aka ada aga onye na-aga nwadị egwu adịka m ejekwuru ihe ụdọ nwanna aghọtara m ebe ị na-eche ịma ndị nwanyị si na onye na-ama ebe mmiri si bido na nwe ọmụma mmebe o esi kwụsị ịmakwaghị na onwe ịkpata ndị na-efe ji akpọrọ ụmụaga odibo ka ha jee mmụta ezigbo ife mmụta ezigbo ihe a eji kpata ego ka ndị be ya ije na-eje were ego inwe je ti na afịa ịma anya ịma na ego oke maka na ịnọzi na ndị be gị si na ahịa na-aga ịmụ na ego anyị ọya da mmiri na ọya da n'ime mmiri ihe ejemala ihe a na-akpọ biznes direction ọ bụ na ọ bụ onye ngwa ikutere ihe o ya bụ na m eje gbabọị ihe eje gbabọị na ihe eje gbabọị ọzọ inwe biznes ịma anya kekwa nke si kpata ego ke ndị be gị Hi ụmụnne anyị ekene ụnụ ọ ga-adịrị na mmadụ ụbọchị nke taata ụnụ afụgo ihe anyị na-ekwuchi ji efo dịka anyị kwuo dịka anyị si ekwu ife anyị gaa n'iru nwanne ụnụ nwoke nọ nso ejirika na-ekene ụnụ the consulting manager and the CEO of Yon Business Consultant. Ụnụ lee anya n'ihe ụmụazị ya kwuru ebe a onye mere anyị ji etinye this thing na concept and content ka ụnụ ghọta that is what is our people doing today. O nwere ihe ọ na-eme na-aga aga o nwere ihe ọ na-eme na-aga aga. Before you start a business, you must go to this beginning. A na-akpọ ọgwụ ego business startup plan. Inside that business startup plan, e nwere ihe a na-akpọ ịgba odibo na ịbụ ọga. Ịgba odibo na ịmụ ahịa bụ the same thing. The one bụ na ị ga-akwụ ụgwọ, nke ọzọ bụ na ị gaghị akwụ ụgwọ, mana ofu ihe ka ọ bụ ka ịmụta ihe ahụ ị na-achọ ime. Ndị Igbo si na ihe a mụrụ amụ ka ihe a gwụrụ agwụ. Then ịbụ ọga na-ekwu maka skill, because without a skill ị gaghị emenwe anything, because ị nwere ike ịgbasi odibo mana ị maghị skill, ibinye gị ebido ahịa obere oge ga-agwụ. Simple na ị mụtara ahịa mana ị nweghị skill ị ga-eji wee manage ahịa ịghọtago. Then from there ị movezie na success, which is oke ite awele. Oke ite awele ka a na-ekwu okwu ebe a, ihe ahụ paperwork. Oke ite awele nwere ihe ị na-eme na-aga aga, enwere ihe ị na-eme na-aga aga. O nwere ka ị ga-esi eme ihe ọ ga-aga without a plane. Plane cannot ever, no pilot will eventually fly up without a compass. It's impossible. If you try it, you will see yourself in the ocean or you disappear in the sky. That is it. Our people should learn to be professional in everything they do. If you want to do a business, a young business consultant is here to help you succeed, navigate. In business, we have every different kind of obstacles. We have barrier. We have your customers, competitors. You have your threat. You have opportunities in business because it's a demographic. So you cannot just go and start up doing business tomorrow. It's normal. That is why we are here. A young business consultant is here to help you succeed in business environment. Today is not like before. Think twice before you go and venture, put your money where your mouth is not easy.